mmadụ n'ọmụma onye mee nke ọma ebulie ya elu si ya jide nke o ji na-aga n'ihu. Biko ka anyị gbakọ kịta wee bere Eze-Ana. Eze-Ana enyi anyị Eze-Ana ugochitubelu nwoke ọma na oraifite ị ga-adị. Ọdịnala bụ eziokwu, ọdịnala bụ ụzọ ndụ. Ị ma na o nwere olu na-eti mkpu na-asị ụmụ Igbo chigharịa, ụmụ Igbo chigharịa. Kwa mbọsị ọ na-eti, n'ụtụtụ na abalị ọ nọ na nkụzi. Eze-Ana, Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma dị eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma na oraifite, onye mgbasa ozi ọma ọdịnala gaba n'ihu. Eze-Ana ugochitubelu onye ọma dị eme ọnụ. Ọdịnala bụ ụzọ ndụ gaba n'ihu. Eze-Ana ga-adị, ugochitubelu ga-adị, ugochitubelu tempụl ọ ga-adị. Maka na eziokwu anwa chacha ndị ụka erighị anyị fọntambaki, ndị oche eri anyị fọntambaki. Fọdasi kara aka ghọrọ ụmụ Igbo si anyị rapụ nke anyị na nke feka mma. Buru Baịbụl bịa, akwụkwọ akụkọ wepụkwa chọọchị fa okwu n'ụka agaba. Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo, anyị abịakwanụ n'oge awa nke eziokwu, oge anyị ji wee na-awa eziokwu niile agba, nke ọ bụ mụnwa bụ Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite na-anọ n'isi ya. Maka ndị ọ bụ tata bụ izizi ha na-afụ m na soshal midia maọbụ n'eziokwu TV, kpọọ m Ogbuefi Eze-Ana ugochitubelu na oraifite. Abụ m onye isi nchụaja na ugochitubelu ọdịnala tempụl. Anyị na-agba afa miri emi, rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Prayer Ministry, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me an ọdịnala evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa, n'oge awa nke eziokwu, isi okwu anyị ji wee bịa, what to use to attract favor. Anyị kwuru na o nwere ihe ị ga-eji to attract favor. Yes. What you don't know is only a mystery to you and not to all. Ọ bụrụ na ị gee ntị nkụzi anyị akụzi taa, ihe a bụ ihe ị ga-eji aka gị mere onwe gị. Yes, anyị gwazie oke ị ga-esi mie na etu ị ga-esi wee na-eyuzie ka o nyere gị aka ihe asịa ya favor attraction. Ọnya bụ ihe ị kwesịrị ịma. Mana bifo anyị gaba n'iru, ọkwa dị mkpa echefuna na aja anyị na-achụ kwa ọnwa nke ọnwa April ka na-aga n'iru. Echefukwana na ya anaghị esho ihu ọrụ na soshal midia maọbụ testimonies maka na ọ dịrọ necessary. Mana ihe m na-achịkọwara gị bụ na ike dị na aja a na-achụ n'Igbo, maka na Igbo bụ ike. Aja mbuli elu, aja ịpụta ihe, aja esigoro na ya bụrụ imirikiti ndị mmadụ elu. Anyị malitere ịchụ aja ihe karịgoro 2 years now, and I can tell you na onwe ndị na-esonyere anyị na aja since anyị bidoro ihe till date. Yes. So ọ bụrụ na ị chọrọ isonye anya maka ihe ị ga-eme bụ echatịa m na WhatsApp, i forward ya 3 prayer requests. Yes. A ga-edebe na ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi gị tiri ọnwa agwụ. Ejegoro m n'echi ụtụtụ achụ aja gaa ọfọ kwubi okwu n'isi ndị niile sonyere anyị na aja ọnwa nke ọnwa April a. Ụbọchị nchịkọta ya, anyị ga-eje na mmiri gụọ ihe ọnụ na-eri dị iche iche, jee chụọ aja n'afa mmadụ dum.
anyị gbakọtazie na temple chụọ aja to entities of powers n'afa mmadụ dum, jezie n'ebe nchụaja gbuo eburu n'afa mmadụ dum emesara ka I can tell you ike dị na aja na-achụ n'Igbo. O nwere ndị na-esonye na since anyị bidoro. O nwere ndị book throughout the year. They book every January, they book throughout the year. Ka adị sure na ha skip even 1 month. Ọ bụrụ na o nwere ajụ inwe na nkụzi a ma ọ bụ na ị chọrọ ka anyị soro na ndị a na-achụ aja n'isi ha ọnwa ọbụla, chaatị m na WhatsApp 0805 78 37 672. I repeat 0805 78 37 672 ma ọ bụ 0813 82 43 871. I repeat 0813 82 43 871. Ọ bụrụ na esonyere m site n'Eziokwu TV ma ọ bụ na YouTube, ị na-anya ị ga-afụ ya bụ nọmbas ndị mkpọ. Yes. Then ka anyị gabazie n'iru na nkụzi anyị ji bịa n'ụbọchị taa. Ọ bụkwa ndị na-eso anyị n'Eziokwu TV, ị na-anụ nkụzi a, ị chọọ ịnụ nkụzi ọzọ, jee na our social media handles, jee na my YouTube channel Ogbuefi Eze-Ana Ugochitubelu oraifite. Ị ga-afụ nkụzi, ị ga-afụkazi over 1000 lectures. Ma ọ bụ jee na other social media handles anyị, ị ga-afụ ya. Yes, echefukwana na Eziokwu TV will bounce back from May 1. Yes, ị ga na-enweta anyị na our YouTube channel Eziokwu TV, na-enwetakwa anyị na our Facebook page. Now ka anyị gabazie n'ihu na nkụzi anyị ji bịa. Gịnị ka m na-achọ ka nkọwala gị? Ana m achọ ịkọwala gị na what you don't know is only a mystery to you and not to all. Ọ bụrụ na ị ga-ntị taa, ị ga-afụ ihe mmụọ gwa m gwa unu, ihe ọ ga-abụ ime ọbalụ gị unu. Mana before m gaa na nke a, ka m kọwala ihe ị mara. What you don't know bụ na ike dị n'ihe niile Chukwu Okike kere. Yes. And igosigo na ike dị n'ihe niile Chukwu kere. Ihe ọbụla, every root or plant nwere scent, nwere aroma, nwere fragrance ọ na-ekesa. Ọ bụrụ na ifu rose flower, ị ga-ama na o nwere isi ụtọ na-esi na rose flower apụta. Etu a ka ọ dị na flower dị iche iche, Izoras, name them. Yes. So all those flowers nwere isi ha na-esipụta. And the habit na anabisi tebu isi ụtọ a, o nwere both unseen and seen beings ọ na-eme attract. Yes. Nke ị nwere ike ịnotice golo as a novice bụ na ị ga-afụ na ụfọdụ flower bido kpọwa ifuru, bido miwe okoko na flower. Ịfụ na ị nwere ike na-notice na ants, butterfly, insects and rest of them na a frequent that flower position often. Ndị na-abịa abịa, ndị a na-ana, ndị na-abịa abịa, ndị a na-ana. Ihe kpatara ya bụ na the flower, otu mgbe sikọwara ya ka o doo anya bụ na the flower nwere the component, nwere the power, the appealing power to attract all those sins or beings, both seen and unseen, and those insects. O nwere ihe dị naturally dị n'ime ya bụ flower nke mara mere ka ọ dị possible attract those things. Ya ka njọ ka nkọwala gị na mkpụrụ osisi niile Chukwu Okike kere nwụrụ nke bụ ihe efu. Mana what you don't know is only a mystery to you. Ana m achọ ịkọwara na every plant created by God Almighty is for a purpose. Achọrọ m ka m bịa kọwara gbasara a particular plant na etu ị ga-esi use that plant ya nwa. Maka na ofu ihe bụ ịma na ihe ahụ plant ya, ma ọ bụ na ihe abụ leaf a. Ihe nke ọzọ si enwe masị ihe that leaf na-alụ, because those leaves nwere either spiritual values or physical values. O nwere ihe ọbụla Chukwu kere n'elu ụwa bụ totally useless. Yọtara ya? Mana achọrọ m abịa ntata esi m oru ka nkọwalụ gị ofu plant nchọrọ iweta, ofu leaf nchọrọ iweta, kọwalụ gị ka ị mara ihe gbasara ya bụ leaf, mara ihe imewuru itinye bụ leaf. Maka na
Chukwu okike ekere mmadụ ka mmadụ pụta n'ụwa na-akụ ọta. Mana maka ihi our lifestyle and attitude to spiritual things, ọtụtụ ndị mmadụ nọ n'elu ụwa eluzugo that spiritual connection melu mmadụ ji dị ebube. That spiritual connection amelu ka mmadụ na-akọneti onwe to ụmụ mmụọ wee na-enweta favor o kwesịrị inweta. Mmadụ luzuru ya maka ifi agwa achọrọ m ịma dị n'ime mmadụ. Ọnya ka nchọ ka nkọwara gị. O nwere plant a na-akpọ inene ya anya ama na ị nwere ike ifu gị enwe ike ifubere ya. Plant a ka a na-akpọ ọda opuo n'olu Igbo. Ree ya ebe a, ya afụ ya. Yes, akpọrọ ya ọda opuo. Ndị oyibo kpọrọ ya miracle leaf. Ị nwekwara ike ije n'ịntanetị chọta ya. Now, see the back. See the back of this leaf nna agwa gị. A na-akpọ ya ndị Igbo kpọrọ ya ọda opuo, mana ndị oyibo kpọrọ ya miracle leaf. Ma gezie ntị. If this leaf, kedu ihe eji akpọ ya ọda opuo n'olu Igbo? Ihe eji akpọ ya ọda opuo bụ na ofu mkpụrụ leaf a nwere ike, it's just matter of years. Ofu mkpụrụ leaf a iji tụsa na compound gị, matter of years, this leaf wee fụrụ ọda opuo a nwere ike take over the whole compound. Are you surprised? Na be m like 4 years ago, just ofu mkpụrụ ka m debere na compound. Today, all do everywhere na compound. All bụ nwa na-ewepụsị ya. Guys, nwere ndị need over time eji m alụ ọrụ steady. So ọ bụrụ na asị na m kụrụ ya bụ ya nkịtị, ọ ka ete go everywhere. Ka ya wụrụ miracle. Ndị Igbo na-akpụ ya ọda opuo. Osisi this plant bụ osisi na-eme plant na-eme n'ụwa. Ifuru etu ọ dị kịta, iwe were ofu a kịta. If this is the back, ị na-anya na the back kịta, ị afụ ihe dị ka lines dị n'azụ ya. Iwe were ihe a kịta ofu a kịta, ebe ahụ the front, while ebe ahụ the back. Iwere front a ebe o si receive the positivity, wee were front a wee chebe ihu n'elu, wee were back ya debie na. Yes, I can tell you na ihe akịta nwere ike ọ germinate ya within days. O nwere ike germinate into 10 different pieces. Ọ ya germinate ebe a, o nwere ike germinate ya etu a right round. O nwere ike inye 10, o nwere ike inye 15. Ofu a is it not miracle? Anya ka eji akpọ miracle leaf. Ndị Igbo gbọrọ ya ọda opuo. Ka eji akpọ ya ọda opuo bụ na ọ bụrụgo na ofu n'ime ka plant. Mgbe ofu adarọ nọ, anya akpọ ọda opuo bụ na nke a dara n'ala opuo ọ germinate ya. Ya ka eji akpọ ya ọda opuo. Ị ghọtara ya? This particular leaf n'onwe ya wụ miracle a na-afụ anya. Nọ na leaf a ka Chukwu okike ji wee gosi ike. Na leaf a ka Chukwu okike ji wee kwuo gosi ya o nwere ihe nyiri ya omume. Yes, o nwere ihe Chukwu okike chọrọ ime under this planet Earth. N'ọma eji ike site n'ihe o kere eke mee ka o bịara mmezu. Kama na ọ nweda ma gị nwa ọma, ịma ihe ị kwesịrị ime, ịma ka ị ga-esi wee mie direction usage. Nyanwa bụ ihe ị need. So you need a mentor ya akọwalụ gị ka esi eme nke ka ike Chukwu wee baara gị ụba. Chukwu okike kechaghị ihe niile nọ n'elu ụwa dum maka ọdịmma anyị bụ mmadụ, mana na ya amarozi ihe anyị kwesịrị ime is our own ignorance. Yes, ihe njọ ka nkọwa ihe a bụ na a na-emetụ nwata awọ n'ikpe okwute. A na-egosi nwata awọ n'ikpe okwute, a na-emetụrụ ya aka maka na awọ n'okwute yi. N'ụwa kịtazi okenye adọrọzi okenye mmụọ ezigbo okenye maalụ ọdịnala na ihe Igbo ji dị ebube. Ụfọdụ ndị okenye anyị nwere kịta bụ ndị eriri eri ọmụrụdị aka ndị na aka. Ụfọdụ ndị okenye anyị nwere kịta amụrụdị ihe abụọ dị okwu maka na ọ pụrụ ọrụ oyibo. Ọdụ okwu a
achọrọ nka nkwuwa okwu medicinal value ye. Nkwuwa okwu medicinal value ye all too much. You can wash it and chew. Yes, although bitter. Only high medicinal value. Which you have him medical guitar. It was here na Google. Google or miracle leaf. Or what the component, the health benefit of all the oku. Or what I can be called. Here I can call what the spiritual benefit of all the oku. Yes. I want him on Genti. Makana move for the here na Krota. The best spiritualist can actually be something where he keep unless he is lazy. More buzy, nay no both or brave men access. In what we in there, more we water access to even those they need. Here we prepare. Ma waggy, they can knock one again. I'm open. Big boy and pass those other than Igbo. No my wish. There is more than an opener. Would he care? Email solve your problem, and 70% of your problem can be solved by yourself. It's only 30% you need a spiritualist, a mentor, a dibia to help you out. Yes. Now, here you can go all again, although quite enough. I want to prepare for favor. He gave a simple thing. Yes. I want to prepare. Na temple ịchọ igoro ni nwete goro mana echi imeri onwe gị mma akọwala gị simple things ị ga-eji mewuri onwe gị. Yes, ejokwu na nke anyị prepare na temple nwere other things I added ya which ngwa nwere ike ma ga-enweta wuni ya. Yes, mana mee nke dị simple thing ọ ga-enyere gị aka ukwuu. Ihe ị ga-eme bụ gee ntị ma gee ntị nke ọma. Ihe a na-achọ ka nkụziere gị nwere ike ịtọ gị n'agbụ. Yes. Ọ bụrụ ga ana na ihe butelu otu n'ụzọ gị abụrụ na alụ dị n'ụzọ gị nọ otu mmadụ gbara gị using ọdọ okwu a ihe a na-achọ ịkọwara kịta ga-ewepụ that negativity rụọ ọrụ ebube n'ime gị favor abịaba. Ọ depende ya na ya inner disposition etu si kwado onwe gị mee ka eshọ na ihe ọbụla jidere gị abụrụ alụ ibetara onwe gị maka na ọ bụrụ ibetara alụ ya kwụ alụ. Ọ bụrụ igburu mmadụ ya kwa aka ọbara bụ alụ dị ya. Yes, mana ọ bụrụ na otu mmadụ gbara gị ma ọ bụ ọrụ this ihe a na-achọ ikuzi tata ya wipe ya out. Yes. Gịnị ka m na-achọ ịkọwara gị? Ihe m na-achọ ịkọwara gị na iweta ọdịshi ọdụ okwu a jee chọọlụ m clay pot. Clay pot. Yes. Clay pot, ime ewu clay pot. Clay pot bụ ije n'ebe a na-ele ngwongwo. Si ha lesi gị ite ndị eji aja wee kpụ. Ite ndị a those native clay pot eji aja ụlọ wee kpụ. Yes. O nwere size by size. E nwere ndị nwere ike ịnweta as low as 1,000 naira. Nwekwazie bigger ones. O nwere ndị dị 4,000 and above, depending na size ị chọrọ. But ọ bụrụ na ihe a nkụziri kịta ka ị chọrọ ime, you need your bigger size ya. Ghọtara ya? So ihe ị need bụ iweta that clay pot. Jee chọọ ekwu. Ụfọdụ na-akpọ ya akwụkwa. Amara m ihe ụlọ na-akpọ ya na bonu. Mana ụfọdụ na-akpọ ya osite. Ihe ọsọ ụlọ na-akpọ ya mana ịghọtaghị ihe m na-ekwu. Yes. Make stand na-enwe ụkwụ ịtọ. Ọ bụrụ na ị nwetawuro osite ma ọ bụ ihe ndị a na-akpa afa na nwere ike ime use block mee ya ọ dị ịtọ ọ bụrụ ga-ekwuo. Now ihe ị ga-emewu weta that clay pot igota ọdụ okwu a dịka nsị kọwara gị agwa gị na ọdụ okwu a nwere ihu nke a bụ ihu ya nke a bụ azụ ya. Ghọtara ya?
achọ nke ihuzo ihu ya ama na azụ ya ama maka na ihe mma akụziri has to do with ihu ya na azụ ya. Yes, ka ndebe nke a ka nwere nke atụ na-akụziri nke a bụ azụ ya while nke a bụ ihu ya. So ihe ị ga-eme jee chọọ ọdụ okwu a weta ya 16 pieces. 16 pieces, that is 1/6. Ihe ị ga-eme wu divide ya into 2. Weta 8 asatọ of ya asatọ 8. Iweta ya iwere 8 ya wa the first 8 ị ga-etinye n'ike pọtụ a ga-face up, that is ike ga-adị n'ala. Ịgụta ya 1 2 3 4 5 6 7 8 ịpak ka ọhụrụ ike ya dị n'ala, ihu ya eche n'elu ya ka ị ga-ebu ụzọ were tinye n'ike da pọtụ agwa. Yes, were tinye n'ike pọtụ agwa ka abụ ofu. Itinye ya n'ike pọtụ agwa bịa chọọrọ m akwa 4 egg. Inweta one native egg better. 4 egg. Yes, 4 eggs. Inweta ya iwere akwa ị na-anwa akwa ị na-represented 4 market days. Agwara m gị na ọdụ okwu a ga-awụ adị asatọ. Yes, itinye n'ukwu ya n'ike ite anwa. Iwere akwa 4 anwa represented 4 market days. Ịma na akwa ahụ mestri ka ọ bụ ama ndị nwere idea ọsị mma akụwarụ maka akwa. Akwa bụ egg, an egg bụ ihe nwere ndụ n'ime mana etu o si wee dị ndụ ihe ahụ adị n'ime esi wee na-adị ndụ na-agba mmadụ garị. Ịghọtara ya? Example, nwaanyị dị ime, nwa nọ n'afọ na-ekuru ume si na n'ume nne ya na-eku. Ewu dị ime, nwa dị ya n'afọ na-ekuru ume si n'ume nne ya na-eku. Eziokwu, mana akwa bụ nwa nọ n'ime, that is nwa anụmanụ ọbụla nwere akwa, nwa ya nọ n'ime akwa. Ijiri separate outside the nne. Ijizi onwe gị kedu ka nwa anwa nọ n'ime akwa ha si eku ume. Ifeọnụ miracle ka ọ bụ mystery. Bọsị mma akọwa ihe gbasara akwa bịara abịa mana ọ ka njọ ka nye gị ọkpụ okwu. Now iweruzie akwa ị na-anwa tinye n'ime ya bụ ọdụ okwu olive 8 itiri n'ike ite. Agwa gị na akwa ga-adị nọ representing 4 market days. Iwetazi ọdụ okwu a this leaf the remaining 8, that is asatọ nke ọzọ fọ ọnụ. Ịpak ka ọha ọnụ, that's 1 2 3 4 5 6 7 8. Ịpak ka ọha ọnụ. Ihe ị ga-emezi ewu ịma na ebe a bụ ihu ya ọkwa eziokwu. Ịpak chaa ya ọnụ, ịtụ ọgọ ya upside down, that is ka ihu ya niile anwa udo na-akwa anwa. Asụ ya eche ihu n'elu, meaning 8 dị n'ala chere ihu n'elu. 8 dị n'ala chere ihu n'elu. So like this, for ya akwadịzi etu a while after ka itichara akwafọ anwa 8 nke ọzọ ga-adị n'elu. Ị ga-etikwa wee gbudo akwa anwa ga-egbudo egbudo etu aka mbe. Ebe a bụ ihu, ebe a bụ azụ. So ihe ọ pụtara bụ na 8 dị n'ala chere ihu n'elu, akwafọ dị ya. Iwerekwa 8 ọzọ udo n'ime ya, akwafọ a dịzie n'etiti. Chọọ ose ọjị, ime ya na-akpọ ose ọjị, alligator pepper. Bring 8 seeds. 8 seed maka na ose ọjị adịghị eji ifere. Gwuo na ihe mmụọ anyị na-akwado taa for favor na ọ ma eji na tiji ifere. Iwere ya wunye n'ime ya bụ ite. Si ite a n'ọkụ. Ite ahụ isi ya n'ọkụ just na-esonye ya nkụ. Itinye na mmiri. Mana akwa ahụ ga-eghe. Don't add water. Yes. Ọ bụghị a na-etinye akwa 8 leaf a tinye akwa 4 n'etiti were 8 ọzọ kpubie. Chọzie obere cover that pot. Then were nkụ so ebezie na okpuru ite anwa.
the aqua will be done within less than 10 minutes. This will be okay, done. I want aqua the done. Yes, after 10 minutes. Whoever okuchi with you okuchitawa. Then I want aqua can the much. He game able. I want to show you put it down. Nenu ekwawa iji wee sie imade ga-achọ elu ihe ọzọ ite ahụ ama emetụ n'ala nkịtị so ọ bụrụ chọrọ ibutu ya n'elu ekwu anwa chọkwazie elu another thing ị ga-adọ ya bụ ka ọ ghara imetụ ala ka ike ite ghara imetụ ala then ihe ị ga-emezi iwu wepụtazie akwafọ anwa dị n'ime ya tinye n'ime efere ihe ị ga-emezi iwu ị na-erigata akwa itiwe akwa anwa imecha ya etu esi emecha akwa were the chaff the back the shell akwa anwa etuwa ya n'ime ite anwa eji wee sie ite clay pot atinye n'ime irie dị akwa then etu aka ị ga-esi wee rigide wee rie akwa fọ anwa werezie the shell inweta afọm akwa anwa wuchigha back n'ime ite anwa ọdụ okwu dị n'ime take it back after you take it back to fire. Yes. Mana ọ bụrụzie na mmadụ ka ị na-arụrụ ya and onye na-arụrụ ya nọrọ nso ihe ị ga-eme ịnụọ the entire everything ihe ọ pụtara bụ na ị ga na-esonye ọkụ till that akwa nwa dị n'ime atọ into ashes. Ya ka a na-akpọ ịnụ ihe a. This other okwu 16 adị n'ime will turn into ashes. Those are quite in will turn into ashes. Those also 80 will turn into ashes. In our turns here, so like a woody stick. When I turn here, or when a point you get is to roll everything will turn into ashes. Manobo no go one, naturally use here, nay not there. You can eat those 4 eggs, return the chaff, continue putting fire till the only that turn into ashes. That cannot be handled. Mana ọ bụrụ na mmadụ ka ị na-emeri ya ịmara ihe n'idiri ime ewu ịhapụ akwa n'ime nụkọta everything it will only take time but ọ ga-emecha turn into ashes all. Now ihe ị ga-emezi iwu ọ bụrụ na ọ turn into ashes ọ dependere ihe ị chọrọ use ya for. Yes, ọ bụrụ na ị chọrọ use ya as flavor powder. Yes, ọ bụrụ na ị chọrọ use ya as flavor powder ihe ị ga-eme bụ get your 6 flour powder. Yes, 6 flour powder. Then you prepare for the clean plate. We'll do small quantity from this here email now. Me see you na flavor powder. Ka ihe ji na-ekwubi okwu. Kwubucha okwu efopiani. Ọ bụrụ na ị chọrọ use ya etu ọzọ ihe esikwa wee use ya bụ that ihe ahụ anụ na anụ chọọ original. Ọ bụrụ igbo onye na-aṅụ hot chọọ original hot itinye ya n'ime. Yes, itinye ya n'ime ihe ị ga na-eme bụ ịchọ mgbe ọ bụla ị chọrọ ikwubi okwu maybe na o nwere ebe ị na-achọ ije you want to leave your house for favor ị na-achọ ịchọ ka nwoke fụgị n'anya ka nwaanyị fụgị n'anya. Yes, ịpụọ n'ụzọ ka ifuma meele gị ihe ị ga-eme bụ iwe data ihe ahụ nọ n'anụ ka anụzara dị ka powder form iwunye ya n'ime ya bụ kpọọ hot ga ahụ na-aṅụ ụdị brand ya na-aṅụ iwunye ya n'ime. Ihe ị ga na-eme bụ ụtụtụ ọbụla mgbe ọbụla ị chọrọ ikwubi okwu iwelu shot anwa after ka ishekita that kai anwa with hot anwa with that powder iti n'ime iwere shot anwa iwere shot gbapiri obere ịgbapiri obere face east agwa nga na 4 corners of your room go east, west, north and south. Igbara that thing na hot anwa kwubo okwu kwubiwe okwu ihe chọrọ ka o meele gị face the east ikwubicha okwu face the west ikwubi okwu face the north kwubi okwu face the south kwubi okwu for east, west, north and south. You are calling upon the 4 cardinal elements, supernatural elements, to hear your voice and help you to attract favor.
ọ bụrụ na imesizie ya ịṅụọ that hot anwa ihe ahụ ị nụrụ anụ ihe mmiri aka ụlọ Igbo ahụ ị nụrụ anụ na fevọ ahụ ị nụrụ anụ ka ọ banye gị n'ime ahụ then before ijewe ebe ị na-eje. Ọ bụrụ na ime ihe ọfụma ihe a na-agwa gị nụọ ya ọfụma na-eyuzu etu a sị gwa gị ị ga-ebido fụwa changes. Then ọ bụkwanụ na ịdị aṅụ hot ị nwere ike itinye ihe na mmiri ji asa ahụ ma ọ bụ any other thing. The most important thing bụ na itinyere n'ihe ị na-eyuzu were kwubie okwu. E nwere many ways you can use it. Ọ bụrụ na ime ihe a ngwara gị mee ya ọfụma and anụ adụrọ n'ụzọ gị n'ọwụchụ ma ọ bụ ọra mmadụ gbara, I can tell you na ị ga-ebido ihe ịtụnanya ga-ebido mewe n'ebe ị nọ. Ị ga-ebido receive effect. It have worked for many and it will work for you. Ka m kwụsị ebe a. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, anyị na-achịkọta nkụzi anyị nyere tata n'aha mmadụ niile ndị sonyere anyị na ndị enyi anyị ndị na-emetụ aka na share button asị na ọmaka ya eme n'ụlọ. Ana m agụkwazi ụfọdụ isi ndị friends of the temple na children of the temple. Asị m na kakaka ya mụ na jija ya mụ. Asị m na ife ọma dị n'ụlọ ya dara nna na ọdịnala ọhịa ikwu na ụwa were anyị ha wee. Asị m na unu ga-eje n'obodo na unu ga-ana n'obodo. Asị m na onye chukwu ụlọ na ọ ga-aga. Onye checha ihe ọjọọ ya eme ụlọ ọ ya eme onwe ya. Onye isi unu na-awa aja ya were nke tụọ. Asị m na ụlọ ama nwụchu n'ụlọ ya ụlọ ama efuchu. Asị m ihe ọbụla unu na-eme wee na-emeta ego na ego ga-abịa n'ọnụ uwe ego ga-anọ. Asị m nwoke na nwaanyị ya fụrụ ụlọ n'anya na onye ọbụla na-eche ihe ọjọọ ya eme ụlọ ya Igbo gbasicha ya tụ ya n'ahụ. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Asị ka ọmaka mere ụlọ ka ọ dịkwa na echi niile n'oge awa nke eziokwu. Asị m na ọ bụrụ na ọnwa egburu oji eji wee chụ aja na-emeta n'ọhịa ekwu ome. Udo dị n'ụlọ. Ị ga-eji nweta anyị mana mbụ ị ga-eji nweta anyị nọmba mbụ bụ mbụ maka ndị epikere mgbe mkpọrọ ya. Ọ bụrụ na n'ihe nọ Eziokwu TV na ya na sịrị na ị ga-afụ ya. Yes. Ọ bụrụ na ndị na TikTok akpọkwa ya ọzọ 08057837672. Ndị na-esonyere anyị site na other social media handle 08138243871. Ya gazie ka ọ dị n'echi niile.